Igbo bụ Igbo mma mmanụ. Ọra bịara ije biko. Ọra bịara ije biko. Ọkwa na omenala Igbo ka anyị na-achọ ibe ya eje na omenala ibe maka na omenala Igbo na-achọzi ka ọ na-anụ mbe ndụ mmụọ. Mgbe jụọ ma omenala Igbo ya na-adị. Ọkwara nya bụ ibe mere mgbe chọba na ka ya esi menya bụ ibe ofu obi wee jenu ngwa m. Anyị na-abụrụ na achọba na achọba anụ ji eze were na-arị enu. Mwele cheta onye ji eze were na-arị enu wee jebe na ana nteje wee chọrụ na odogwu jebe onye ka mụ na-ekwu okwu ya ọkwado na ọgara gidi dike teghete ọkwa agawa idu mgba dike kwado na peti nwa edochie ọkwa ya ka mụ batara n'obi ọgaranya nwere ichi ntụ ikpere anyị nwa egwu ji aṅụ nni ala wee jenu mewe imekiri n'obi odogwu onye ọkụ ka agba wee pụta wee jenu nneche m anya wee jenu bụrụ ọhụụ ike nga wee jenu vinu m n'aka nwere panie onye ọkụ ka agba bilikwe anyị akpọwa ndị niile tiwere egede gbogbo ọgwa ndị ya nọ n'ụnụ n'isi oche ibe a na-eme weje na nhụrụ eziokwu ekene ekenere na mụchi nụ ọnwa chebe akware na ọka mmụta egere mụ na gị na tinsfọra pati ya na n'ụlọ atis ọkwa ebe ịkpara ike ekene ekenere m si plenu nwa ekwensi odogwu ji aka were na-ekwu okwu agwazi na ọ bụrụ na ọnwụ na-eje na-anụ ibe anyị karịa ịgwa ọnwụ nya cherike na ọ bụrụ na ineneta ibe anyị mere n'ejije enwe iwe nawa ndụ mmụọ mana na o doro m anya na onye nọ n'ube mmụọ nọtara ndị dị ndụ ọkwa ibe mere eme anyị bụ ndị dị ndụ nọtara gị be ndị mmadụ nwoke m kedu maka obibi egbu na ọgwa gị delu madness of the didi nya na emperor of the sea nwoke m ekene ekenela m Reverend Father Dr. Bona Christus n'ọgụ dike teghete onye ọkụ ka bụ ọkwa ịma na sị na m chefugodiri nri na mayere chefu nata African cosmology ọkwa iri mere eme ọkwa ọkụ ịmụnyere na-enwuwe ebulu m aga na jewe n'ụlọ ka ndị ekene obere due onye ka m chọrọ eje ọkwado ka na-aba ntị ka na-aba ji ọkwado peti nwee ji ọfọ ya odogwu dị n'Igbo dị n'oyibo ọkwa nkịta anyị sụwa Igbo ọkwa nkịta anyị sụwa Igbo onye ọkụ ka agba na anyị na-asụzi Igbo asụ n'Igbo dị Igbo n'ime ọkwa ibe mere eme onye ọkụ ka agba bịa kene ka ikirie mmanwụ ekene ka ị na-eme ka obodo bụ n'anya ọkụkụ enye ọgụbe ebe ọkụkụ enye ọgụbe ebe mmadụ enye ọgụbe ewo ebe na-atọ onye ọrịba gị na-atọ gị na-ebe ọgụ ebe na-atọ ọnụ onye ọrịa obodo aba obodo banọ igwe bụ n'ugwu bụ na nkume bichiri ụzọ aja agụ nke ụnụ a na-atụ egwu agwọ egwu a na-atụrụ abụ obulu ụzọ obeke ịtọrọ bụla ede awụ ya alụchi na-ekulu agụ nwa igwe mmiri abakwa n'opu ụgbọkịlị ọjọ ka si mee ka ọma n'ọnya mana ibe na-emela ebe na-atụ ibe ekwere ka o mee ejebere m n'iru okwu alụsị nke na-eke anyị wee redo ofu akanaholi owu agafu owu onye ori ka ọ na-achọ ka o bulu iru okwu nke na-eke irudike na-akpụ igwe irudike na-akpụ mma irudike na-akpụ mma igwe irudike na-anyụ mma nkọ jụọ ese ka mama rụọ dịkwa ya ọkụ ya bụ nchọpụta nchọ mme ya bụ nchọpụta ka nka chọ mme ka mmalụ ma mmemme mmalụ nke na-emie ogbu n'ugwu obu na nkume ibichiri ụzọ aja agụ ọka ome unu anụgo n'ibe eze mmụọ
n'ọnyanwa bụ onu ga-ekwuchiteli ndị mmụọ niile ma nna nna anyị banago ibe ndị ọcha mee n'Ọnịcha mee na-adazi mee na-agụkwu kaba na-akwado kaba na obodo ebe meratọ anyị ekwekwa onye ọcha ọbụla anyị ejide onye bụla echu aja maka na ijiji ọbụla na-enweghị onye ndụmọdụ ọkwụ na-eso ozu abana ejiri ibe eji agba na ntị agba n'anya chanchanụ ọ ma mmenata eme o metalụ ga-eji isi ebu jiro nkịta kpụ isi achụ nta mba mgbe na-asị o na onye ọbụla bụ onye ebe na-atọsi ndị ọcha wee na-ekwogheli wee mesie nyara ibe a ndị ọcha na-anya n'onu anyị jidie anyị abụ anya akpịrị anyị egosi ife ọkụ ji ntị oke eme anyị abụ akpịrị nna nna anyị va mesiele gosi anyị usoro anyị wee bata nkụ dị na mba na-eghelu mba ọfọ ọdịnala ga-adị Onwam. Ina lo ni kenan na o. Kenan mo na. Ya ko ma o. Kwa bi. Na kwa na kuma. Maka dị. Nne. Ka ndị pujeru e n'oke. Nwaanyị ọma. Ama bịa. Fa. Ịlaruo kelere m nne gị kelekwaziere m nna gị nọgidesikwa ike n'okwukwe ọhụrụ anya ekwukwene ka ife ọbụla bụziga gị n'akụkụ ekwukwene ka ife ọbụla wezga gị ngwa bịa ka ị na ọ ga-adịrị gị na mma
Okay. Good evening. Okay, sebra na no ku ba ko. Okay, no ha me. Sebra na mama ku be. Sebra na. Ebe nwa nwoke dị ebe. Ha kwana nwa m ọnụkwa n'obodo a. Ọ gwakwara anyị tinye iwu na onye ọbụla na-eso ndị ọcha ma ọ bụ na-ebitu ibe ọbụla ndị ọcha ji wee bata n'ogbugbu ka a ga-egbu. Igwe ọkwa na ụbọchị ntị. Nwa gị weelu maka na mụ na gị dị nso na-emetụta. Wee sị ka ya nenie ibe mmụnwa bụ eze ka ọma ma nwekwa ibe mmemme. Abụrụkwa m ụdị eze ga-aga emekata ọbụpụsị ọlachalụ. Onye ọbụla kpatara nkwụ arụrụ si mgbere bịa tụọ onye aba ọzọ. Ụkpana ọbụla okpoko bụ ntị chili. M na-egozi gị ebe anyị na-eme ndị dị ka gị. Kpochie n'ihe. Igwe. Kpochie n'ihe. Igwe. Igwe biko. N'ọbịa. Mekere ebere. Igwe biko. Igwe biko. Ọkụkọ ị na-apụta m. Igwe. Ọkụkọ. Igwe biko, igwe. Papa, igwe ba yawa ni igwe biko. Igwe. Igwe biko. Papa. Kwana ni awito ogbonyo ko kwana ma to wi be mela na juwe ya juju acho wi si otu ma jebe n'uzu onye ọkụ ka gba keruziri ichetekwara agba monde na kanu de bu n'obe mmiri anyị jikwu n'ihe nara na eri ọba na nkịta nara na ekute mmiri ọgbakpụrụkpụtụ ka ehu na anyụ onye ọkpara bata ọ bụrụ na o toro ọkụ ibe mere Igwe ndị ichie ebe m ekenekwa m n'ọzọ. Ife na-ekwu bụ kedu na ife na-eme n'iru anyị. Ajụjụ na-ajụ bụ kedu na ife anyị na-emedu ife a. Nwata nwa ikolobịa nọ n'etiti anyị dara iwu obodo. Kedu ife anyị na-ekwuru? Enwetara onye na ndị ọcha. Enwetara ya ka o yi uwe ndị ọcha. Enwetara ya ka ọ chị ife ndị ọcha nwegalụ. Onye mere ife anyị niile na-aba akwekọrịta na-eme ya gịnị na-ebepụ ya onu. Kedu ife anyị na-ekwuru? Ọ ga-abụzi igwe anyị kwụsị okwu ọ gbụpụsị ya ọ lacha. Ka ọ bụrụ na ife anyị kwuru kedu ife anyị na-emezi? Ekelekwa m unu. Igwe ichie Ndụka ife ikwu bụkwa na ife mmemme ọ ife anyị ncha kwekọrịta na ya mana Igwe biko ọ bụrụ uche m ga-asị ka enebekanye anya n'okwu ọfụma maka na nwa okorobịa na-akpọ ọkụkọ nọ n'ebe a
anọrọ oge eti iwu a ọ mara ife a na-ekwu maka ya ọ ya ka m ji asị na ka e were kene obi ebere wee nebe anya n'okwu biko iche ebekwe emere a na ị na-ayọ ilozogo na anyị nwere iwu n'obodo a nwere omenala ana ife anyị kwuburu onye dara anya eme ife iwu kwu na ife ị na-ayọ aghọtara m ife ị na-ekwu onye daa iwu ọbịa ya onye ọzọ dakwa ọbịa ya ịma na onye ọbụla ya na-emefezi na-ayọ ya na aghọtarakwa m ife ị na-ekwu igwe biko igwe ndị chi ekene m unu biko okwu anyị a na-ada mana ọ dị ka okwu a dị ka ị na-anya ofuma ị ga-afụ na anya nwatakịrị anọrọ ya dịka onye mbụ siri kwukwa nwatakịrị a anọghị ya ọ nọrọ n'ụlọ na-agbanyeghị na nna ya abụkwa onye isi olowu mana eleghị anya nna ya agwaghị ya ma ọ na o rughị ya aka igwe ya si ya nekwa ihe mere nụ biko ka anyị nenekene na n'okwu a dịka ọ dịka biko ekene m unu igwe ekene m ndị ichie ekene m unu nwata abụọ ọkụkọ bụkwa na nwa m nwoke bụ efu obi bụrụ nwa unu niile ọ eziokwu na ọ dara iwu o wutere m rinne mana iwu ọ dalụ ọ nọghọ na obodo anyị a wee chie ya bụ iwu ọ nụrụ ya ọ marọ maka iwu a o jebelebe ikwu nne ya na-adazi mụ nwere ike iziru ya ozi na-adazi maka na amaghana m na ọ ya ahụnụ ndị ọcha ọ bụgoro nke ịhụ ndị ọcha wee kwakọrọ ngwongwo ndị ọcha yiri n'ahụ wee nataba be anyị bụ ebe na-atọ mgbe m ji wee nụ eji zitere m ozi na ọkụkụ na-ejidere ya kpọchie ya na oyi afe ndị ọcha na ọkwa ngwongwo ndị ọcha mkpụrụ amụ na akpuo m n'ime ahụ ibe m mebụrụ m agbaga n'ụlọ chịkọta ọgọdụ ndị be anyị chiri wee jebe ebe ahụ ruo ebe a wee nasịa ya akwa ndị ọcha niile oyi na ngwongwo ndị ọcha gagwuo wee chiri nke na oyi ibe na wee yibi ya ibe m na-ayọ ndị be anyị na-ayọ igwe na ndị ichie ibe m ka anyị welekere na anya okenye ji enyo ibe dị n'akpa wee nyoo onye bụ ibe anyị gbaghara n'nwata ọma akwa n'ọma dịka okere na ndị be anyị egbuo nna igbala ọ na-ekwu ite nọdana ekene m unu ọzọ ọnụgo m ibu unu eziokwu na ọkụkụ dara iwu anyị okwuola eziokwu na anyị ekwetara na onye daa iwu anyị na anyị ga-egbu ya egbu na anyị ncha n'ebe a kwetara na anyị ya eme ihe mana egezigo m ibe unu kwuru ntị wee bụ na ọkụkụ na ọnwụ ya anọrọ ya anyị wee tinye ya bụ iwu nna ya bụ onowu nna ya na ọnwụ ya nwere oge o ji wee malụ na ọkụkụ jebele ikwu nne elu ebe a bụ sobe ndị ọcha nyanwa amara oluzie ka ọ nata nna ya wee nụ na-eji eji n'oyi ave ndị ọcha ọ wee chila ave nke anyị wee gbala ọsọ chigali anya napụ ya nke oyi eyi ife o mere bụ ife onowu ya eme ife onye ọbụla bụ nwa abụ ebe na-atọ ya eme wee na-asị na ebe o nwere ike ime ụdị ife a na o nwere mgbe o ji wee kwado ka nwa ya yiri ave ndị ọcha wee nata wee sị na mma agbaghalụ nwa ya nwoke
na-agbalị ya na nke a bụ izizi akpachapụrụ anya ka m na-agbalị ya ka m na-agwa nne ya ọ bụ na o mezie anya ọzọ ọ na-ezipụrụ ọtọkọ ya na anya bụ anya akpịlị nke a ya bụ ọdị na ọ mara na ọka isi wee kwu ọkụkụ kwere ka ị naba Igwe daalụ ndị ichie daalụ Okuko na-apụmụlananya Okuko na-apụmịnị n'ọnụ Ebe ka nchọ ọkụkọ eje Ebe ka nchọ ọkụkọ eje Ọkụkọ egbu ọdụma Ebe ka nchọ ọkụkọ eje Okuko na-apụmịnị n'ọnụ Okuko na-apụmụlananya Nne Ada Ogini Nne Ada Kini na-achụzụ n'ọsọ Okuko Ọmụnwanụ Ada Ọmụnụ Enwe mmụọ Awụ ha ma anwụ igwe si mụ na ba igwe rapụ m ọsị m na ba anwụrụ m anwụ metụnụ m aka nụ igwe si mụ na ba igwe nwere no onye je no Brothers and sisters, the Church of God and many public-spirited individuals began the fight to stop slave trade. Ụmụnne m na ụmụnna m n'ime Kristi, ọgbakọ nsọ Chukwu na ụfọdụ ndị nwere obi ebere malitere ibu agha ka e wee kwụsị ịgba ohu. My brother here is a living testimony. Ma onwe mbụ Matthew nọ n'ebe a bụ onye unu ma na o nwerugo onwe ya ugbu a. Not all explorers were bad. Ọ bụrụ ndị ọcha niile bụ ụzọ bịa na mbụ jọrọ njọ. But I must admit that some of them committed grievous crimes. Kama na ana m ekwenye na ụfọdụ n'ime ha merụ mpụ dị iche iche na alụ dị iche iche megide obodo anyị. Love is the foundation of existence. Ịfụnanya bụ ntọala nke mmalite ndụ mmadụ na-ebi n'ụwa. So we must love one another. Ya mere anyị ga-ahụrịta onwe anyị n'anya. Ha nabatara omenala ndị adazi ha nwere obi nnagide. Chi ha anaghị anabata isi mmadụ kama obi dị ọcha na ezigbo obi iji wee fee ya. The gospel according to St. Luke. Can you pronounce that? Fa kụziri ndị adazi ka esi agụpụtakwa ma na-ede n'asụsụ nke ha. And the whole multitude of people were praying without at the time of incense. Father, wait. The whole multitude. Large crowd of people. Large crowd. I didn't mean cloud. I said crowd, large group of people. People. And there appeared unto him an angel of the Lord, standing on the right side of the altar of incense.
And when Zachariah saw him, he was troubled, and fear fell upon him. But the angel said unto him, Fear not, Zachariah, for thy prayer is heard, and thy wife Elizabeth shall bear thee a son, and thou shalt call his name John. What did I say the name is? John. And thou shalt have joy and gladness. Oh, yeah, dear. Okay, bamusu. Matthew, what's the problem? Father, they run from house. Come. People. Drive them. They don't come. They say, no child. Man, Amusu. Man, bed, night, bed, fly, bed, chop, man, bed. You mean witchcraft? Why are you here, buddy? Aman. They run and come. Help. Help. My people perish for lack of knowledge. Nandem. Father. My people die for lack of knowledge. Nandem na alani. Maka enwe water. Eluna la makwanaka anyị dị ọcha. Eluna la makwanaka bụ na di bụ dị ọcha na ebe anyị ebubo. Hey, I'm going to map room. Hey. Okuko. No. Okuko onye ụwa. No. Ugboro one ga mkpọrọ. Anyị nwere ọtụtụ chi anyị na-efe na be anyị. Ọtụtụ chi dị iche iche. Anyị nwere ngeneke. Anyị nwere ngenukwene. Anyị nwere abụ ebe ọdụnga. Anyị nwere anyị opunego anyị abịa. Na ọtụtụ chi ndị ọzọ. Ụfọdụ na-ejebe dibịa gwọta ọgwụ bịa dọba na be ha. Na-ewi ya ọ bụrụ chi ha. Ọ na-agachiri ha. Chi ndị ọcha. Ọ bụkwa na onye ga onye obe ekpebiri n'obi ya na ya ga-ebe. Onye a ga-ebebe. Anyị bụ ndị na-akpa udo, na-anabata ndị ọbịa, na-eme ọtụtụ ibe dị iche iche. Mana ajụjụ ị ga-ajụ n'onwe gị ma ọ jụọ ma ọ bụ ọ gịnị kpatalụ anyị ji wee kpọọ ndị ọcha asị? Gịnị kpatara anyị ji wee kpọọ ha asị? Hey! Again, Difa. So what is this mirror? Enyo. You get it, what is it, Mama? And I want an exchange for this. Those trees over there. What's that to Kuru? Undia, and I gave a bang. Undia. Eh? Now, It's
say that he has given it to you. Afugo mo wem. For you to take it. That's beautiful. Afugo mo wem. Afugo mo wem. Mudiva. Afugo mo wem. Mudiva. Afugo mo wem. Black monkeys. Bushman. I'm here on exchange. Me falo no bura. Wa ba kan dule zegi. Ya ka na wa. Ya buru ku biro. Ndo o. Ogolo gi nso. Na wa kan dule zegi. Nda le meza alu no boda. Me falo. Rapu faga na susu. Dogolu. Lenda mo me gona azulu no ego ni. Nobody. I said nobody attacks my people or my friends and get away with it. Shut up! You want to kill me? But I will execute you today. But before you die, you watch your sister.
Nnamdi nwanne m nwoke tọrọ m ọlọtara mana ọ maghịzi onwe ya gaa n'ụbọchị o tiri isi na n'imi. N'anya mgbe ndị ọcha bịara izizi o nwere mgbe ha ji wee kwute maka chi ma ọ bụ nke a na-efe ma nke a naghị efe efe. Ha ekwuteghị ihe ọbụla gbasara ụka. Ihe ha ji bụ ntụ na aghụghọ wee bataba anyị na kpuo ndị be anyị okpuru. Onye enyere nwa kọbọ n'ọba afọ edunye ka o jebute alụsị wee bunye ha eburu wee na-abịa. N'ikpeazụ mgbe ha ji wee chọpụta n'ọdụ ka anyị amụtago ma ọ mara ihe a na-eme ha na wee rahụtazi ya wee yiri akwa ọcha akwa mwụda wee kọbazia maka chi ukwu na chi nke ha na-ebe bụ chi kachacha chi niile. Ya nke mụ na gị na-abụ na ha anụ kịta n'anya na ọbịbịa ikpeazụ a ha bịara
ha ji nwa mele nya dịka agụụ owuru nọ n'ime okpu wee bata ihe dị n'ime ha na ihe ha bụ n'obi abụrụ ihe mụ na ha na-abụ kama arụ ọ ka bụ ihe anyị ka ga-ama n'ọdịnihu. Ibe m ji wee na-agwa gị ebe a bụ kpachapụkwa anya gị, zekwelu ndị a, zekwelu ndị ọcha. Ịmala asụ sụkwa n'igwe, ịmaghị asụ sụọ n'ala. Ọkpa na okpoko gburu nchichikwele ịra ha anụ ya. Ịgbara ihe ewu na-ere ikwuchago nnokwu anyị n'ọkụ kpamkpam nwezi fefọm ifuru etu isi wee kwuye etu aka nsi wee were. Baba ọkụ ọ na-abụ onye bụcha anyị maka anyị na-acha ntụ, onye bụcha ụzọ ọ na-abụ ọcha. Ọ ka maka etu o ji wee gba ya ọkụ. Baba ọkụ, baba ọkụ, baba ọkụ. Ka nka na nka nke ile ndị ọcha. Baba ọkụ, baba ọkụ. Ngere kekere kwewu, ngere kekere ewu. Okuko, Okuko, Okuko. Oh, kezi fi na-eme n'ụlọ. Ịrapụ nne gị sọsọ ya na mbala. Enna, arụdị. Nne m adị m mma, ike gwụrụ m, ana m ezu ike. Bute oche ka anyị nọdụ ya na o. Si n'ike gwụrụ, ka o si eme. Ana m ezu ike. Ọ dị mma o. Ka ị pụta ka m na-afụ ilu. Nna ya ego. Ndewo. Nnedi. Kedu? Nne ya vapụtakwa ụla. Ama m na arụ dịsịfa. Nnọọ. Ọkụkọ daa nkwa. Nnọọ. Nne. Nne m si n'ozi. Arụ dịkwafa. Nsogbu adịghị. Sibenu. Enna. Bakene n'ụlọ ka ị weta nwebere nkata ka anyị tụcha nyifa. Udode. No. Nene. Okuko. Nedi. Bịazi ozi. Ya fa na bakịta. Ụmụ ife nya achọ ka ya ọrụ. Duru omi anụ ụlọ. O? Ilu kene nne. Echere m na esi n'ịchọ ka mụ na gị nọrọ. Be ha dị nso. Ifugo na ya enwe ọbịa. Ọ ga-ananwụ n'ụkwụ, be ha dị n'azụ ebe ahụ. Okuko. Duru ya nọ na ilu kene nne ya, o? Nedi. Nna. Dalu nna. Nna. Mana habo.
Oh, when them isi amaka. Oh. Name get is any man can. You send down to no, it's a case. Okuko, no. No. Okuko. I don't think you go to no. Okuko. Ama mumma. Oh. Uga. Gitu kudu maaf ya. Nedema. Oh, uga. Obosi nne gị mụrụ gị ka chi gị chọrọ gị mma. Okuko. Okuko, no. No. Nne. Fabia kan naba uang. Edna tago mungkin. Aku cakap sama Yesieli. Amalutani. Wo? Desen kilo baik kilo nyau. Nne. O nwere ife na-agbagwoju m anya. Gịnị fa? Aghọtarozi m nne m ka o si eme. Nne m si mudu na-aga n'ụlọ. Mana ọ maara na bụ unu na be anyị dị nso. Kpọbụrụ nso na ọ chọrọ ka m nọnyere ya. Mbịazie nọnyere ya nwa obere oge kwa. Ọ sịkwazi m du na-aga. M wee jụọ sị, ọ bụ na ọ chọrọzi nnọnyere m ahụ ka ọ bụ gịnị? Ụmụafọ edosoro m anya. Mba, n'ọkụkọ. Ọkụkọ? Nne m. Ọ ga-abụ na o nwere ife nne gị chọrọ ka ị mara. Gwa m. Ọ ya ife a ka m na-ajụ, gịnị ka ọ bụ? Ọ bụrụ kwa m ga-agwa gị. Amalogo m. Ifele na-eme gị. Ifele? Mụ nwa nne dị. Adị m emekwa ifele. Ngwagwazie m ife ọ gịnị na-emezi m? Ụkọ. Nne m. Ka ife ọ dị gị ka nne gị ga-enenesie nnọọ nwa ikolobịa zuru ezu na nwoke dị ka gị wee sị ka idupu nwa agbọghọbịa tozuru etozu dịka mụ na-agbanyere ọkwana be anyị na unu dịkwa nso. Ka ife ọ dị gị ka ọ chọọ ka anyị mee. Ọkụkọ, ọ dị ka nne ga-achọ ka mụ na gị na-abụ ka anyị nọkọọ, ka anyị bikọọ n'ọnụ dị ka di na nwunye. Ọkụkọ, afọ m nọ n'anya, ama m na ụlọ ngwa nke anyị bara mụ na ka ilizie nne ahụ. Ohu nwa ka nwa na-abụ. Nna m. Gee ntị. Nna m odoke. Gekwenụ ntị. A sịkwa ọ na-abụ oluo nwata n'igbe igbe. Ogbebe igbe. Oluo ya n'ịga ije. Ọ gaba ije.
olukwe na igba ọsọ ọtụtụ fụ ọsọ otu aka ọ dị nna m odewu ka ego ovu ọnụ na-eje ma ọma mbachi mụ na ụna mbụ ị ga-alụta ụlọ nke ka buru na ya ka nwoke si ebu na ya itolugo ogo dị mkpa tolu ogo nwoke ife eji nwoke eme ijebe na-agụ cheche ha agụ nata ivunete ji ụnụ ike ya n'ọba mụ na wụ na nnewu na nwanne nwaanyị ama na-azọzi nri na ohu evele ekwentị ive okenye na wee bụ nwatarigolo enu ọjị ọma akwụkwọ ibe m ji wee na-ekwu ibe ndị a niile abụrụ ibe ọzọ bụ na n'ilugo ibe eji nwoke eme ilugo ogo ịchọta nwunye nke aka gị gị na ya na-abụ ga-ebi wee chọba ibe unu ga na-eri. nna m okwu gị amaka mana ịmalụgo na ife dị na nwunye abụrụ ife a na-achụ n'ike ọ ife a na-eji nwayọọ wee chọpụta onye ọ ga-abụ gị na ya onye ọ ga-adakọrọ gị na ya. okwu udo ka ebie nwa m mụ na nne gị alarụgo ụra wee chee ya bụ echiche chekpọọ ya echekpọọ wee chọpụta na ife dị mma ya bụ ibe m na-agwawa abụrụ ibe ọzọ. O nwego nwatakịrị anyị hụrụ aba nne nwatakịrị a bụ Aṅụrịka, nwata na onwe ya bụkwanụ Nnedi. na nwatakịrị bụ ezigbo mmadụ, nne ya bụ ezigbo mmadụ, nne ya bụ ezigbo mmadụ, azụkpọ dị azụkpọ. Ọ bụrụ na iche ibe dị na ya anyị evuru mma ya jee ebe ha ka anyị kwuke n'okwu ya bụ nwata. Achọkwa ọnụ m nwa ụmụ na ụmụ ngọdọ. nna m okwu dị ka efi ịgbọrọ ihe unu eri. Nnedi dị mma mana ọkụkọ o nwere ibe dị ka mana n'okwu a m kwuru kịta. Alahụgo m ụlọ abalị one ma one wee kunie tupu m akpọ gị okwu wee gwaba gị okwu a na echiche dị mkpa chere wee chịrị ụdọ n'igolo elu abụrụ ofe abalị ka o chere ya dịka etu anyị si wee kwu ya. ụmụ nwa bụ Okafọ Ọgọstin na Ogu eji ọfọ nwa obi adazie na Monica Okafọ ndị isi amị bọọdụ Igbolike achọghị okwu ndị jiri kpachiwa gwụrụ ọkpazọkọ mmiri wolu mbụ akụkụ bute ọkụ na Anag nke dị na Ọcha Lokal Gọọmenti Eria na Anambra Steeti. Edekwa m aka na njeni nchiela enu wee menụ n'afa nna na nwa na mmụọ nsọ wee kwe ya mmem ekekelu wee kene onye ka m bụ na ichetelu m ebe ọ bụ na ichetelu m wejenu were ozi detu nwa wejenu tinu n'ime si ka m kọọlụ ndị Igbo be anyị kaba were malụnụ maka na ọ bụrụ na asụsụ Igbo wee na-anụ na nkịtị na oya kara anyị njọ, ọ bụrụ na omenala Igbo wee nabazie onye ka anyị ya akọlụ ekene dịrị gị Olisa bikonu maka na ibe imere azọgbuo m ụmụnne m na ụmụnna m uzokwe na aja gị mma ekene dịrị gị na ibe imere amaka onye mecha bụ ụzọ kamera azụ mgba nkụrụ nkue Chifu Obi Adazie Okafọ nna m ọgwatusho na onye ukwu mụrụ ga mụ iwe si mụ na mụ ya emibi na-eme mmecha na-emekwa m ka nna gị abiko na ana amasị na oya dịrị gị na mma maka na ọ bụrụ na ichekwara m na mụ karị nwụnụnụ mana ebe ọ bụ na ichekwara m na mụ dị ndụ ka mmezu ibe gwara m agwa kenere m nne m ụlọ ọmụmụ nne m Monica Okafọ nne ọkwa rekọdụ mụ agbara niile nne na oya adịrị gị mma ịnụgwo kedu maka onye ndụmọdụ pụrụ iche onye ndụmọdụ na-atabi n'iwu m
ọkwado barista Mrs. Chioma Obi si nwaanyị dị mma ọkwa agbala dị mma na-akwụdie n'iru nne na ya adịrịghị mma inugo ekene ekenela m Mrs. Ụzọmaka Ilochi nlọlọdọkụ nwaanyị dị mma ọjụgo na awala eze nnọọ ekene ekenela na m ichi eze Chukwu Emeka Ilochie ngene nwere n'anya nne ya ọkwa anyị mana ịnọ n'ube ndị mmụọ ma na-anabụ ibe nwa gị na-eme n'ube ndị mmadụ ọkwa ibe mere eme ọkwa ibe ịkọrọ n'ọba ọbịagwenu mara mmezu ọkwa ka osiri dị enyemeche bụ ndị na-akpalụ maka n'igwe anyị ji ekwu okwu ndị na-akpalụ maka n'igwe anyị ji eje na-agwa ụwa okwuo gadi studio ndị ọma anyị si na oya adịrị unu niile mma ibe ibido emekwenaghị eme ọdachi abụnaghị anya ịnụgwo Ojinna kae gwazi na nkwụsị ọgụ karịrị ọnụnụ ọgụ anyị na-agọrọ owu ogologo ndụ nya na-arụ isi ike nya na ibe akụ akụ nya na ibe nwere enwe nsị na ọdachi abụnaghị anya ịnụgwo kedu maka Tony Akie nwa eze nne ya n'ọrụ ukwu onye ọkụ ụka agbamụrụ ya kara omume mmanwụ ọ ya adịrịghị na mma ka njebeke n'ụlọ ala ka m bụ ịnyịnya Gabriel nwoke m nsị na oya adịrịghị na mma ka njebe na Agụleri ebe anyị dị wee jee na mmebe nyawụ mmọnwụ ọkwado Ilochi Olise Emeka odogwu nna ya bala echi m mana ana m akpọ ya oke osisi kwụ na ikpere mmiri m ana m agọrụ gị ọhụ ogologo ndụ nya na-arụ isi ike ya na ibe akụ ya na ibe enweghị enwe ọdachi abụnaghị anya ọ bụrụ na ikwere ekwe ma ha kwe ya mmemme